Orugono. Ane blukwa made no kunuma. Onye me koma. Ibunie yelo. Si ajide koji. Na aga niru. Biko kanyi wako keta. Weke neneza. Eza negade. Eza Ugochitubelu. Eze-Ana Ugochitubelu. Welcome man oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erigo anyị front and back. Ndị oche eri anyị front and back. Front asikala aka ọgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa. Good morning, good afternoon, good evening, depending on where you are watching us from. I still remember my humble self, Ogbuefi Eze-Ana, aka official Queen Desire Igbo 1 on TikTok. I welcome you all into this question and answer edition. And here we still have our daddy here. Daddy, please introduce yourself, especially those people today is the first time of joining our live stream. Viewers all over the world, my name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. Okay, before we proceed to today's question and answer, is there anything you would like to tell your viewers all over the world? Viewers all over the world, number one, I want to invite you for our annual festival, so feast and my birthday, coming up December 1. So once you are hearing my voice, you are invited. Secondly, abụrụ iso na ndị na-esonye anyị na-aja anyị na-achụ kwa ọnwa ọbụla nke ọnwa Nọvemba ka na-aga n'iru. Aja mbunye na aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Ike dị na aja na-achụ n'igwe. Anyị abụrụ ndị na-esho testimony na social media maka ọdụ necessary, mana I can tell you na aja na ọnwa Nọvemba mere exactly 2 years anyị bidoro ya. Onwe ndị na-esonye na aja since e bidoro wee ruo date maka n'ihi na ihe ọma na-eme. Ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Iche isonye na aja ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request, make donation token to the account number. Ihe anyị na-eme bụ na anyị na-ewe prayer request debe n'ọta na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu isi. Ụbọchị anyị ga-emechi ya bụ ụbọchị ikpeazụ n'ọnwa anyị ga-edukwa ji na mmiri chụọ aja dị iche iche gbuo ebu wee mesa aka n'afa mmadụ dum. I can tell you na ike dị na aja na-achụ n'igwe. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya nke ọnwa ọbụla, chaachị m na WhatsApp maọbụ na o nwere ajụjụ maọbụ na ịchọ ka agbalụ gị afa, chaachị m na WhatsApp. Send their message, I will respond.
mana ịkpọ agba ọ bụrụ na m dị busy my PA will pick it. 0813 8243871. I repeat, 0813 8243871. Ọ bụrụ na ị na-esonyere anyị n'eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịwọchiri na ya bụ channel, ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu movie productions ịwọchịa ya. Ọ bụrụkwanụ na eziokwu Igbo movie, jee n'eziokwu TV Nollywood movies ịwọchịkwazie. Nkụzi ị na-anụ kịta, ọ bụrụ na ị laikiri ya, ndị chọrọ ishare ya ndị mmadụ, ma ọ bụ ka ndị chọrọ ịnụ nkụzi niile anyị na-agbasa n'ọdịnala Igbo kwa ụbọchị ọbụla, jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Daalụ. Okay, thank you so much, sir. Number one on our list, is it good for a human being to fight for God under religious grace? Okay, yes. Ajụjụ ya bụ ajụjụ dara ụda. Ya bụ ajụjụ simple means ọ bara uru ka mmadụ ọbụla ndị mmadụ je na-anụ ọgụ na ha na-anụrụ Chukwu ọgụ, hiding under religious guise, as in na-abụ nke Peter, na-abụ nke Paul, maọbụ na-abụ nke Apollos, in the sense bụ na na-enwere ike onye asị na ya bụ onye Christian, onye asị na ọ bụ onye ọdịnala, a na-anụ ọgụ na-akpọ polisi. Ọ bụ ihe ziri ezi? Onye nwere ajụjụ na ihe m chọrọ ịza gị bụ na one, ọ maka na ndị mmadụ aghọtara how things work. Chukwu okike pụrụ ime ihe niile abụrụ onye a na-agbara ọgụ. Ọ bụrụ onye asị ndịrị gị, ọ bụrụ onye asịrị gị kpọwa asị, ọ bụrụ onye asị gị gbugbe na-egbu ibe gị, na-ekwo ekworo na anya ukwu na ụdịrị na-anụrụ Chukwu ọgụ. In Nigeria, ọtụtụ ndị mmadụ anwụgo n'ihe gbasara religious crisis, onto say na-agbarụ Chukwu ọgụ, ma ọ nọ na-edefend religious faith ya, na onye nke a kwuru nke a, ma ọ bụ na onye nke a kwuru nke a, okwu mmadụ kwuru n'ọnụ. For me, ọ dịrọ necessary. Blood is thicker than water. O nwere ihe gbasara na na-anụrụ Chukwu ọgụ, nwere onye Chukwu sendịrị, Chukwu esendịrọ gị. Kama ọ bụrụ na ịghọta how things work, hapụ onye ọbụla o metara buru. Onye meta mma ma esie, onye meta njọ nso esie. So ihe m na-ekwu bụ na ọ dịrọ right mmadụ isi ka eje kpọrọ onye a polisi, ka eje kpọrọ onye a polisi. Like nke nọ na social media yesterday na Matias Ezeakụ na ndị na-abịa mee arrest, na enwere many claims, yes, na-abịa mee arrest. So amara m onye sendịrị ndị bịa mee arrest under any guys anyway. But for me, onye ọbụla nọ method o ji nghọta. Mmadụ nwere ike ịbụ asị na onye dị etu abụ rascal, ma ọ na onye a na-approach onye ọbụla dị ụdị dị iche iche. Personally, etu m nwa na onwe m si agbasa ọdịnala might be different from etu onye ọzọ si agbasa because of my background and the exposure na nghọta m nwere. Even when nọ n'ụka ọbịa, yes, adọrọ m radical. My own bụ I make a point. You understand? Kịta nnọkọ n'ọdịnala, my own bụ I make a point. The choice bụ gị nwa. Amụnwa ama agbanye mmadụ amanye ya bịa sobe n'ọdịnala. Kama mma make a point gwa gị why nji wee prefer ọdịnala as the shortest way. However, I respect everybody's view. Mana however, do you know that ọ bụrụ na ndị na-use my method, you might not have millions viewers because it sounds so gentle and kwuru n'oke na-abụ. Mana ka m gwazie gị, ndị anwa na-sound radical bụ ndị na-aga viral. That is the world we are living. Ọ bụrụ na m decide ya tomorrow, o nwere ụfọdụ nwere ike iweta Bible gbaa Bible ọkụ. I don't believe such. Yes, in as much as na m nwere onwe m believe na akwụkwọ akụkọ, ọ ma eme m ka m jee gbaa ya ọkụ maka na mma nne o nwere ndị ka kwenyere na ya. Etu anwa ọ ga-esi wute m mgbe anwa nọ na ya, na mmadụ gbaa ya ọkụ, mmee feel na onye anwa mejọrọ m. Yes, for that reason, ọ ka nwere ndị ka kwenyelu na ya bụ Bible. For that reason, nwa ama eme anything ọbụla ga-eme ha ka ha feeluo na m look down on their book ha believe in ya. So mana some people nwere ike ifeel na ọha ji ego ha gote akwụkwọ Bible na ha chọkwara ịgba ya ọkụ.
sound radical, right? Yes. And I'm matching no one, oh, the radical something. For the pastor, I should do something radical for Jesus. Oh, they had a viral. You know, so to don't them man their own method how to change viral. Only unnecessary, only create something there radical or viral. Man, I want to know why I decided I couldn't you could have balance everything or viral or maga viral. Because all you watch on. So when you want to approach it, however, more kuru si agbazi na war maka na all one God ka anyị niile na-efe using different dimensions. Dalo. Okay, thank you, sir, for answering our question. Daddy, please, I want to know what happened during the dark era of about religion. Yeah. Okay, there was a time called dark era. Yes, during that dark era, lots of atrocities was committed against individuals. Yes, in the doctrine of the church, enwere ọtụtụ ndị mmadụ ndị egburu akọrọ names. Maka mgbe ụfọdụ na-abụ some Christian leaders now send their whoever ma ọ bụ pointing accusing finger na ndị ọdịnala na onye dị etu adị na-use radical approach. Mana ịnekwa anya ịfụ na some Christians, early Christians and even today Christians na-use kwa radical approach, especially ebe ha dị anwe domination. Now ka m gwa gị ịmana o nwere ndị na-ata ahụhụ na villages ebe ọ bụ na that village wụ 100% ndị ụka. Ọ bụrụ na isi ya a different opinion, they will begin to victimize you because of a game of number. And do you know? Yes, go on in the do you know? No one when do ka bugu for the mother sentence ya to death by hanging. Emma. So in good the history of the church, man and down for and down a percent will do come. Yes. Our chum can get more sense, man. One only sense in Doka Jakahabu, like St. Thomas Aquinas. The church bully, Messiani Bazuka come back. Senior your mellow, you had after many years, canonize essence. You know, Talia? Can go as a Catholic then. We were told Indiana one day Protestant, Mando Protestant, more than no Protestant, then a fast Protestant one day. Anglican Church and Lutheran Church. Lutheran Church is found by Martin Luther. He's a German. Only but the Lutheran Church the most strong in Germany. In Mojo Doka found the Anglican Church here today. Bonya nabo Harry the Earth. Harry in Kasato. Nyabonya found the Anglican Church. Maki he not no second wife. The cardinal nona Canterbury. The cardinal nona. Na England that time and about Cardinal Smart. Where see I know a knight of the church. Now the church I may allow. Come can one in Cambodia Motalia wine. Or when see I said then I know one also Catherine. Now finally Cardinal Smart refused. Or when see okay we protest, yeah. More at the church because of his personality. No Cabacano the head of the Anglican church. Then we a Catholic by Anglican Adibel. Maki Hinajo no second wife, or we pull from Catholic Church, whereby say Church of England. Or Church of England, they are but Anglican Church in today. You know the history. You know that? So you're not check while again, but that can be a man. If you then will the church, the Roman Church, we all have Protestants. Now have protested against Holy Church. You know that? So calling Anglicans, calling Anglican Protestants and have protested against Holy Church. Is he not calling names? Yes. I can tell you the same thing I remember. Martin Luther, had he been when you walked the Bible, we print a Bible, Bible everywhere. Martin Luther, had he been no a priest or a Catholic priest, only kiss and die a web. And my check back in the name of Debu. And I pay an Kuzurihana, but during the time of Nero. Emperor Constantine, and when they are hanged by death. Now, I preach, he had about apostasy. You know the word before apostasy. Get away apostasy by the Roman Church. I say apostasy, when apostasy,
na onye adapụgo n'okwukwe nzukọ Rom. So ịdapụghara n'okwukwe they victimize you. Ihe eji victimize gị bụ ka ị ghara ịkọrọpt ndị ọzọ by ndị ọzọ emulate gị wee protest against church. Egburu ụfọdụ ndị mmadụ. Ịrụtara oge Pope apologized the atrocities the church made against the world. Ịmara ọ bụrụ na ngụba early crime the church committed against innocent people or the too many to mention. So there were so many atrocities the church committed. So ihe na-achịkọwala gị bụ na mana abịazie kịta a na-ekwu na ọ dịzie ka asị mgbe ahụ ebe ọ bụla chọọchị dominated much ha dey victimize onye kwenyere n'ihe ha kwenyere. Akpọrọ oge dark era anwa till date from onye sentenced to death onye agbụjere court. So nowadays enwekwara ụfọdụ ndị mmadụ na-eyuzukwa that approach of the dark era in propagating or evangelizing their new faith. I'm not defending some ordinary people, not the radical, because it's not my type. I'm not defending some pastors, the so radical, that they can go to churches and start calling ordinary barbaric and everything, like Madiko Dumeje and rest of them. I don't fancy their method. For me, I'm an ordinary evangelist. I will tell you why I prefer ordinary. They goes on. Dala? Thank you, sir, for answering our question. Okay. So, what is your take about religious war across religious lines? Yes, there was so many religious war across religious line. I found na ndị nke a ga na-akọtọ ndị nke a ga na-akọtọ ọ bụrụ kịta ka o bidokwala o bidoro sinsi mara ya na mgbe anwa ndị ụka bịara na be anyị oge a ka ebido ya gbụwọ. Ọ bụrụ na ịma oge egwu a na-eji abata ị ga-afụ ebe kwuru maka ya ndị ụka bịa bute division. Mana ọkwa njekọ ya bụ ije n'akwụkwọ Matthew ife ebe a na-ekwu na Jizọs na ya bịara iweta udo, na ya bịa ka eweta ọgba aghara, na ya bịa ka eweta esemokwu na iche nwanne na nwanne. So ka m gwa gị mgbe ndị ụka bịara baa ya ama m mgbe ọgwụ a na-ene ya anya dịka tabu onye Katọlik ama na onye Anglican ikwasị na ọ bụ na ha bụrụ ikeme nwa gị onye ụka bụ ọzọ abụrụ onye Katọlik akwụsịghị nata oriri ịmara na omere. So many things ọ maka ihe na civilization abịago ndị mmadụ wee na-abụ mba adịzi ha wee na-agbatụnatazi na-emezi mana ọ dị against the church because the Catholic Church even their doctrine ka dị against ha echenjibere ya. Ha ihe kpatara na ha ji awụzi ikewezi onye abụrụ onye Katọlik nwa gị ha ma ekwuzi okwu in open bụ na because of ihe ndị mmadụ ga-ekwu ịghọtara ya. Mana ọ bụrụ na mgbe ahụ ọ dị very strong o nwere ahịa ha na-akpọ na Katọlik ọ bụrụ onye ọbụla bụ estochi Katọlik ya ghọta ihe na-ekwu ije na akwụkwọ ha na-akpọ Pieta ma ọ bụ akwụkwọ ọbụla bụ akwụkwọ ndị Katọlik ị ga-afụ ebe edere n'isi mbido preamble ode nwere ike asị na this particular book na onye nyere ya imprimatur proofread ya bụ Bishop so and so or sign imprimatur. Ihe o mere ihe imprimatur simple means any Catholic book ọbụla ifere ya afịa go and verify. Any Catholic book ọbụla ifere ya afọ ebe edere ya so Bishop of so diocese or sign imprimatur. Ihe o mere bụ na nyawo Bishop of so diocese have proofreading this particular book. Now the content of this particular book adra against Catholic faith. Therefore, the nyawo Bishop na recommend the Catholic ha go bịa or sign and imprimatur. Go and verify. Go and see all those old Catholic books ya afịa. So ihe na-achịkọwa ihe a na-achịkọwa bụ na ga-eje n'ụka ma ọ bụ gụọ akwụkwọ na-abụrụ nke Katọlik anyị so nke na katikizim maka na eso mbụ onye na-akụzi katikizim den mgbe nọ n'ụka. So ha sịrị gị ga-eje n'ụka ma ọ bụ gụọ akwụkwọ nke na-abụrụ Katọlik. Mgbe m na-eje Katọlik eso m na ndị apostolic Katọlik bụ na I don't go to Pentecostal churches. Mgbe a niile na-afụ ma ministry Catholics are the ministry 1980 something Catholics are the ministry. All recently with the Fadede and the Baka and the Catholic with the ministry. All in this Catholic equal Catholic no na father say with their money mass their chapel. So mgbe ha afọ bidiri ha so ọ maka na nọ wakịta even kita ha kwugoro ndị mmadụ adịghị ekezi ha ntị kpata na ndị Catholic na-ejesi ministry unlike they thought before. You know that? So ihe na-achịkọwara enwere so many division
ụmụ wụọ niile a na-agba ikwu onwe ha na ndị chọọchị na-akpọ excommunicate eme gị excommunicate nazi ọnọdụ ka asụpụrụ gị asụpụ na chọọchị ịma na chọọchị na-eme mmadụ nsụpụ iche na ọsọ ọdịnala na-eme mmadụ nsụpụ chọọchị nwere ha na-akpọ asị na onye a na-emere onye excommunicated na onye dị eto ịma na ihe ọ pụtara bụ na ịbịagoro n'ụlọ ka ị ga-anọ n'azụ oche ọ modern life a mere ndị ha ji wee kwụsịnatawa ụmụ ihe ndị a mana ana m achọ ịgwa gị na ụmụ wụọ niile na-adị between religion and religion ịnwe afụ onye na be anyị o nwere onye nke mere nna ya akacha nna ya chiri ọzọ chie nnukwu ọzọ ọ nọ na charismatic den wende bata were eriri rezọ jee kapụ eriri nna ya gba n'ụkwụ jee were ọfọ nna ya na ihe niile jee mụọ ya ọ bụrụ abuse nke ọnụ na-afụ odumeje na-anọkọta esepụta na Facebook ọ na-eje ọ bụrụ abuse ihe na-ekwu ndị ọ na maintain their lane this particular onye a na-agwa nkịta abụ onye ụmụnna m jemechaa nna ya bụ kutuo obi nna ya tata o nwere shịkọshịkọ tata ahụ adọrọzie ọ na-agagharị na-ekwusasị ịghọtara ya ọ na-agagharị na-ekwusasị ndị niile nọwụ tintat ma area ga na-afụ dị mana ọ hapụ ole this was a man na-eme ọfụma na-emere ọrụ ọfụma bụrụ landlord na Lagos mana ihe o ji emebizi ebe amezie ya ọ batazie n'ụlọ na-emezi ka onye agha isi ghasasịrị aghasasị mana kere kpatara ya ọ ka ementen len ya hapụ nna ya na-eme omenala ka nna ya na-eme omenala ịghọtara ya so ihe m na-ekwu bụ ndị ọnwụ na maintain olen ha ọ bụrụ na ịbụ onye ụka hapụ onye na-eme ọdịnala ka ọ na-eme ịbụrụ onye ọdịnala ejekwara anya emebi baịbụl ma onye mebie ihe ndị ụka hapụ onye ọbụla onye ọ na-anọ na len ya ọgụ a na-anọ na-abụ m nke Pita na-abụ m nke Apolos ọ dịrọ necessary maka na okwuchi ụka a na-ekpere ihe anyị ọdụsị n'igwe ọzọ n'igwe a na-agba na ọdụ ka na mmadụ onye na-eje Lagos nwere ike ijiri ọzọ je Lagos ihe eji ka je Lagos ihe eji Siana ihe eji plan nke ọbụla aka dị gị mma mana ihe dị mkpa na niile ru Lagos so ka anyị hapụzie n'ọwụ a ịbụrụ onye na-eje ụka biko don't look down on those religious artifacts nna gị debere o ji eme ọdịnala hapịa isi na ọ mara ihe hapịa Chineke na-enene anya na amaghị ihe ya wee na-akụzi ya ebekwana onye ọdịnala ipersecute na ndị ụka kpata na ịbịa na my family anyị nwere ndị ụka anyị nwere ndị ụka ana m asọpọtụkwu ndị ụka as we speak now o nwere ụlọ akwụkwọ ndị sista na be anyị o nwere ụlọ akwụkwọ ndị sista nwere arakpọ St. Timothy Catholic Church till date enwere m ụmụaka mmadụ na-abụ my foundation na-akwụrụ ụgwọ akwụkwọ na ya till date every month oge anyị ji akwụ ụgwọ akwụkwọ olu na Reverend Sister ya akpọkwa m gwa m na maka ụgwọ akwụkwọ ma esendịkwa m ya o sogbokwa bịa na be m ịghọtara ya so etu a ka ọ dịkwu mgbe ndị Anglican na-achọ ịbịa bịa they came to me so onwe spọt m menwe nye m anọrọ m n'irot mana ihe m na-achịkọwa bụ ọ bụgoro na-efe iro na nke ị na-esogbu the best by being nice by showing love to people around you if na some people might become interested in their way of life ọ bụrụ by force ọ bụrụ na ị na-eje ụka nna gị bụrụ onye ọdịnala si ọnwụ na ọnwụọ sịkwa ya na ọdịnala nke echikwana gị isi ka ije kwa ya na ụdị ụka maka na mmemme akwamozu ya na-akwa bụrụ mfọ gị nwa ọfọ nyanwa so let's stop this religious war ọ menyere anyị aka let's stop those things that divide us more etu a nnọkịta ahụm onye ọdịnala yes mana ọ bụrụ na onwe onye bata na be m for any reason even marriage ma ọ na ọ chọrọ ịnụ nwa ma whatever ma ya free as long as ịbata maintain ya lane yes ịbata maintain ya lane ghọtara ya ị na-eje ụka jebe ụka ị na-eme ọdịnala emewe ọdịnala a sị ndị Igbo tụrụ ilu si na oke amara ụma wee taa akpa dibịa ma dibịa agbakwa ya macha n'anya wee buo oke ọnụ let's peace reign daalụ Thank you very much, sir. daalụ Ihe na-agwa anyị na ọ kwesịrị ka everybody nọ na lane. yes Okay, thank you, sir. So ajụjụ m chọrọ ịjụ gị is it justifiable like is it justifiable to murder someone because of religious differences? thank you for that question. Enwere so many rascalities ndị mmadụ na-enwe mana ọtọ ndị mmadụ na do you know ị nwere ike iji ọnụ wee mụda mmadụ ị nwere ike iji karakta wee mụda ndị mmadụ ịma mmadụ one na Naịjirịa ngorunu maybe n'ugwu Hausa maybe na ala Igbo ka ngwa gị ị nwere ike sị na ndị ụmụnne anyị ndị na-eti isi n'ala na onweghị onye nwe egbu na aka na nwe onye egbu n'ebe dị etu a ihe anwa ha na-eme o because of na some of them aghọtara wee na-agafezi bandịrị the same thing ha na-eme n'ugwu Hausa na-eme n'ala Igbo
ị ma na o nwere ndị bụ maka na ọ bụ Kristian nwanne ya nabatazi ọdịnala sinye ya na nke ka e wee na-eme ọdịnala asị ya no a na-ebitimize ya. So ndị ihe na-eme na Naịjirịa bụ ndị ka n'ọnụọgụ ha na-akpagbuo ndị nke ọzọ. Ihe m gwaso kwuo bụ ọ bụrụ na nwanne gị niile eje ụka nwanne gị chọọ ime ọdịnala ibitimize ya ị mara anara uri enyi ya ihe ọ chọrọ ikpe ya bụ ọ gbasara gị nwere onwe gị ịsịkwara na nke gị ka mma na n'ohere ọgwa ndị iwe onye ọdịnala onwe releti iwu chọrọ ijewe ụka as long as ọ bịakwara maintain ole ya nwee olu ụka nke hapụ ihe niile anwa ka anyị kwụsị ụmụ ihe niile anya ka nka na-ekwu iri ihe na-ekwu ihe bụ na ọ bara uru o nwere ihe ihe esi wee justify ya ihe ejigbu mmadụ n'igburu Chukwu. Ọ bụrụ Chukwu sendịrị gị onwere Chukwu okike nke sendịrị gị ka ije gbuo mmadụ n'afịa. So stop this war whether of verbal war ma ọ bụ war nke ịbata aje kwafuo ọbara na ụdịrị na-alụ Chukwu ọgụ ọ Chukwu sendịrị gị Chineke sendịrị gị jee gbuo mmadụ because blood is thicker than water. Even ọdịnala a sị na n'ọbara ịkwafu ọbara a na-agba ọsọ ọchụ mgbe gburugburu. So ọdịnala forbidiri ịkwafu ọbara in any guise. So don't hide under the umbrella of ụka si ka igbuo nwanne gị both physical or spiritually na ị na-anụrụ Chukwu ọgụ. So ihe m na-ekwu bụ ụdị okpukpere ọsọ gị na-eme onye egbu na nwanne ya maka ihe okpukpere. So ọdịnala Igbo does not support murder in any guise ma ọ bụ niile defend ọdịnala. No, don't kill anybody. Thank you. Okay, thank you, sir, for letting us. But I'm going to jump to you. One of them will be yes, abịa na n'ọdịnala Igbo adịghị use word ịgba akwụkwọ. N'ọdịnala Igbo our traditional marriage. Ọdịnala Igbo gịnị bụ traditional marriage? Marriage a na-eme marriage into two parts. Marriage bụ mgbe ị bịara na ị bịara ịnụ nwaanyị ma itinye ezinụlọ m nwa nne na nna m nwa mebi anọnkụ anọdị ya eme ego nwaanyị. Ihe ọ pụtara na ezinụlọ m nwa ekwetago na ya anụ nwa ha ka nwaanyị. The second part of marriage bụzi mgbe a kpọtụrụ ikwu na ibe a na-akpọ ikwu na ibe onye nwaanyị chọrọ ịnụ anọrọ so wee keta oke na nwanne ha nwaanyị na-eji ije di. Nke ahụ a na-akpọ traditional marriage ịma ọgụnọ ma ịgba nkwụ nwaanyị. Ihe kpatara nke ahụ na-adị very wide. O nwere ozi ikwu nke nwoke nwaanyị ya sị na ya nụrụ bọsị ife nwa nụrụ di maka na otu ụmụ agbọghọbịa ibe ya ga-abịa were ụmụ okorobịa ga-abịa ndị nne ga-abịa were ụmụ ọkpụ ụmụada ụmụnezi ndị vileji ya nwa nụrụ di ebe ọzọ ga-abịa ka bịa were oke. Ụmụnna niile ga-abịa were oke. Mgbe ị mere nka ịnụgo nwaanyị etu esi anụ nwaanyị etozere nke ị na-ejezi n'ụlọ ụka ka fada mee nke a bụ ọsọ ka imezuo na n'iwu onye ụka. Mana nke m nwaanyị bụ na ikwu na ibe nwe nwa ekwekọrịtago n'ọgụ ya anụ nwakwa pịọ idi maka na Abraham ejiro wedin n'ụlọ ụka ịghọtara ya. Ọ bụrụ ije wedin n'ụlọ ụka ikwu na ibe nwe nwa si ya anaghị nwa nwanne anyị nwaanyị na-anụ ya ọfụma emewu na ya ịnụgo nwaanyị. Na ọ bụrụ na nwaanyị nụrụ di agba nkwụ ya for any reason marriage ghasaa ọ ya agba nkwụ ugboro na ịghọtara ya. Adịghị agba nkwụ ugboro na ihe nwere ike ime na n'ala Igbo bụ ime ego ugboro na and etu a ga-esi mee ego ugboro na na ọ bụrụ na mebi anụọ nwaanyị gị na nwaanyị biwe nwee problem asị na adịghị anụzi erifọndụ bride price adịghị erifọndụ nne eriri eri ma mmanya aṅụrụ aṅụ ịghọtara ya. Ego ahụ imere n'isi nwaanyị a ka a ga-enyechiga ahụ bak enyechiga na nwaanyị a adịgo free. At this point nwaanyị ahụ nwekwara ike ịnụ di ọzọ eme ego mana ama agbasi nkwụ ọzọ ịghọtara ya. Ịpụta na ya agbasi nkwụ ọzọ bụ na ndị ichie maka na mgbe a na-agba nkwụ nwere ewu a na-egbu bọsị ahụ egbuchi ewu ahụ ụmụnna niile na-eke ewu ahụ ịghọtago. Ma ọ ndị dị ndụ nọchiri anya ndị nwụrụ anwụ. Ndị ichie nwụrụ anwụ ọbara ewu asago na that compound ahụ ekechaa ya kere ụmụ okorobịa ụmụ agbọghọbịa nke ha ifeyinwa na-anụ di ifeyinwa anụgodo di nata ewechighị ego die ọ ya apụtago ya sịkwa na ifeyinwa egen na-agbakwa nkwụ egen ịghọtara ya. Ndị ichie agha erio ise na-abụ n'isi ifeyinwa so ndị ichie ewu na-erigo so ifeyinwa alụcha di nwee problem na be di ya nata ewechighị ya bride price ifeyinwa ya anụkwa di ọzọ ihe di a ga-emezi uwe egokwazi ka a ga-emekwazi n'isi ya. Maka na ego ahụ nwoke a mee n'isi ka o ji wee nwee ikikere ka o ji wee bụ the sole owner of that woman. So ego ka a ga-emegharị ọzọ mana ya agbazi nkwụ ọzọ. Daalụ. Okay.
Thank you very much for letting us know, sir. Yeah. Sir, can a man marry the same woman after marriage breakup? Yes, thank you for that question. Maka ndị aghọtara ajụjụ ọ jụrụ ihe ọ na-akọwa bụ na ọ bụrụ na nwoke na nwaanyị bi dịka di na nwunye emechaa ha see okwu, ha nwere ike ha nwere ike reconcile very well with themselves. Now ọ bụrụ na ha mere etu anwa ha nwere ike inwe breakup, ha nwee breakup asịgoro ori na refund go bride price, then they can stay married again as long as that nwaanyị anwa anụboro di ọzọ. Ọ bụrụ maybe after some years, after some months, two of them will say no, we got separated out of childishness, or maybe na enwere interference and then or out of anger, in a hurry they return the bride price. Ọ bụrụ na nwaanyị ahụ anụboro di after months, after years, ọ bụrụ na ya na di ya anwa decide that we want to come back, that they have already forgiven each other for their excesses, then ha ka nwere ike ịnụ. Mana ọ bụrụ na nwoke a nụrụ ya mgbe gbaa nkwụ, ihe o return ọ bride price, ihe ọ ga-emekwazi ego na nke ikpeazụ a ọ bịakwazi omee ego ya kpọkachi nkwụ ọzọ. Ịghọtara ya? Ihe dị mkpa bụ na dị mmadụ na-abụ anwa na ha agree na ha mee mistake in the past, na ha ka chọrọ ibi, then the family will may approve. Thank you. Thank you very much, sir, Yeah. for answering our question. Sir, please, can a man marry late father or brother's wife after death? Yes, thank you for that question. Maka na onwe ndị anụbara ụdị ha mbụ n'ala Igbo, nwoke nwere ike ịnụ nwunye nne ya. Example, ọ bụrụ na nna gị nụrụ nwaanyị nwee another wife, gị nwa were as ya step mother, then ọ bụrụ na nna gị nụta nwaanyị ahụ, nwaanyị ka dị chassis, nna gị ahụ na ọ nabago Chukwu, then ị nwere ike nwe ha na-akpọ ịtụ ha nkwụ, nwere ka esi eme dị mmemme ụmụ na ọ bụrụ ihe a na-eme na nzuzo, ị ma na-ejekwu step mother gị na nzuzo, ghọtara ya? Ha na-akpọ ụmụnna na ndị be nke nwaanyị atụgha nkwụ, mmemme ha ka enwe ka esi eme dị mmemme. Mesịa mmemme a, ihe simple means that mmemme bụ na marriage nke that my step mother na nna m have ended, na taa na nke nwaanyị ahụ na nke nwoke ahụ pụtazi na ha ga-anụ di na nwunye, ka ebido on a fresh note. Ghọtara ya? Ọ bụrụ ihe nzu, ihe njila ike ọdịnala bụ na ọdịnala does not support promiscuous life. Ọ bụrụ ihe a na-eme na nzuzo. Ghọtara ya? Anyị eme ọ dị open, ndị nwe nke nwaanyị ya ama, ndị be nke nwoke ya ama, eme yi n'open, eme ha anaghị n'open, tụsa mmanya na ana kwa ndị ana taa na mmadụ na-abụ achọziri ịnụ onwe ha dịka di na nwunye, as long as the man nụrụ nwaanyị ahụ adịrọchi ndụ. Ịghọtara ya? Ije na-edi na nwunye nna gị n'azụ, ị na-eme alụ, and nna gị ka dị ndụ. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwa nwanne, ime emie. Mana ọ bụrụ na nwunye nna gị anọrọzi, ị nwere ike ime etu esi eme tụgha nkwụ, ma omenala dị na ya, ọ bụrụzie nwunye gị, ma ọ bụrụ na nna gị anọrọ. The same thing with nwanne. Okay, thank you very much, sir. Yeah. Sir, in Igbo spirituality, can a woman marry two men at the same time? Daalụ. Ajụjụ amaka. Nke mbụ na ọdịnala Igbo, nwaanyị enwere ike, ụmụ nwoke na-abịa enwere ike ị na-anụ nwaanyị the same time, maka na taboo. You know why? Ọ mmadụ nwa ọgọ na-ewu na-ata. Ọnya ka njisi gị wu nwoke, ọ bụrụ na ihe na-esiri gị ike, kaba arụ mgbe a ga-eme ego n'isi nwaanyị ị na-anụ, ka ọ bụrụ gị nwa nwoke egwuru ego sam na ego n'isi nwaanyị. Ịghọtara ya? Ọ bụgoro na iwu nwoke ijiri ego, ịdị broke, itiri echi, ị chọrọ ịnụ nwaanyị, ikwe na ka nwaanyị ahụ ị chọrọ ịnụ bụrụ nya ya eweta ego ahụ eme n'isi ya. Ịghọtara ya? Ọ ego ahụ imerụ ka iji bụrụ odogwu, ego ahụ imerụ ka iji wee bụrụ n'ọgụ ma nwee. Ịghọtago? Maka ndị na-egwu ọgwụ si na akaba nkịta mmadụ ya atagbuo nkịta m, ka nkịta m tagbuo nke mmadụ ka nkwụ ụgwọ nkịta. Ego anwa egoro sha nye ada ego nwaanyị ego, maka na nwanne agbakọ ọrụ gị ego o ji wee ji bie n'afọ wee bido primary school, ya akwụwụ ya. So ihe ọ ya bụ onye ọbụla iweta ka ọ bụ na gị na-akpọrọ okwu afa, na-akpọrọ ududo afa n'ọnụ ya. Ọnya ka eji asị ọ bụ na baa ya na mgbe nke nwanne nwaanyị enwere ike agụgide ego asị 10,000 15,000, agụcha ego niile a nwanne egocha ego ezu asị ha ekene ha na ego ha mere, egorokwa ego ha bak.
nneke wepụ 500 ma 1000 nyekwa si ụnụ nwanne m nwaanyị adịba elesi unu elesi na ihe dị mkpa unu eneta ya anya werekwa ego anyị chi ya kwa wepụwa 500 or 1000 500 or 1000 anyị wepụrụ ụka ọ bụrụ na o nwere ihe iwepụrụ and ọgwa ga mara eji asị gasa ọ 500 or 1000 aka ihe return back ịghọtara ya so o nwere ego ọnụ ịnara nwaanyị isi nwaanyị zuru ego ejigo klot gorie ịghọtara ya so ihe m na-achịkọwa bụ na ịghọta ya etu a o wee doo anya na etu a ka o si wee dị daalụ. Thank you, sir, for letting us know. So, can a married woman sleep with another person when the husband is still alive? A married woman jere na-ejekwu nwoke ọzọ ebe di karị ndụ na-eme alụ abomination. Ọtara ya abomination ọ na-eme bụ na-alụ ka ọ na-eme maka na di ya nwa kwụrụ ụgwọ n'isi ya nwe the sole owner of that particular woman. As long as he remain the man remain the sole owner and the man is still alive, any other man na-achọ ka ọ bụrụ azụ ọdatụ nwaanyị ya bụ onye ori. Ọnya bata anyị wee sị na nwoke na-ajụ nke mbụ zara na ofu nwaanyị nwoke na-aba agha n'ofu nwaanyị at the same time maka na mmadụ na-aba agha eme ego ofu ihe ofu the same time. Ọ bụghị na-afịa iji igo fon mmadụ na-agha akwụ ụgwọ the same particular phone no. So onye kwụrụ ụgwọ onye anwe ọnya batara ọdịnala Igbo asọpọtụ nwaanyị ama na-agba mkpị na abụ onye kwụrụ ụgwọ isi ewu onye nwunye nọ. So etu a ka ọ dị nwoke bụ nwaanyị nwoke ọbụla kwụrụ ụgwọ isi gị nyanwa nwe gị bido n'isi wee ruo n'ọkpa. Yes, enwere ike asị na ụmụnne di gị na nwunye anyị ọga ọ nwunye anyị na ụlọ na-anụ ya na daytime mana olu n'abalị ọ dị ya kpa ya na oke so nwunye anyị akpọrọ ọ bụ nwunye anyị asịrọ na nwunye gị ịkpọgoro ya nwunye m mana ọ bụrụ na ije na nke ọzọ ịghọtara ya. So nọọsụ onye kwụrụ ụgwọ n'isi ya bụ onye nwunye wee ruo na nke ọzọ gị nwa bụ nwanne di ya ọ nwunye ụlọ ka ọ bụ mana ọ bụrụ na nke ọzọ na onye kwụrụ ụgwọ isi nwaanyị ya nwe nwaanyị. Daalụ. Okay, thank you very much, sir. Daalụ. The last on our list, can a man arrange another man to be sleeping with his wife for the purpose of childbearing? Maybe the man is impotent. Yes, thank you for that question. Ọ bụrụ na nwoke ihe ọbụla megidere nwoke ka ngwa nwaanyị bụ nwunye mmadụ wụ pride ya n'ọdịnala Igbo. So ihe megidere nwoke wee n'ụkwara wee sị na-ekwe na amị ya na-achọkwa ichi na ya bụrụ nwoke na ya zuru oke na ya atụwa nwaanyị ime wee nụọ ifere ọ bụghị anụ ọ nụrụ ifere wee sị na ihe anyị kwa ọnya ka mmamịrị nyere ọkụ wee jekwu nwoke ibie wee sị ya nwoke ibe m nyere m aka. Ọ bụghị ha na nwaanyị a nwoke a kwuo ya etu a ndị enu na ndị a na-agbago witness na o ji ọnụ ya maka na onwenu na-eke ghọtara ya onye nwe ihe kpọrọ nkịta ka ọ ya aza. Ọ bụrụ na nwere na-eji foonu mmadụ wee basị gị biko nyetụ m foonu a ma ọ were foonu nye mmadụ ọ na-apị foonu gị ịma apụta ejisi na ozuru foonu gị maka na o ji foonu gị anwa pụtụ ya kọnsent ọkwa eziokwu bịa ka ọ bụrụ ori ka o zuru mana ọ bụrụ na onye a ji ewere foonu gị without ya consent irezi ala m na foonu na-efu na o nwere onye ori ji afụrụ ya n'aka ori ka ozu maka inyere permission. So ọ bụrụ na nwoke anwa ma na ọnọdụ ya dị njọ o jiri ọnụ o ji eri ji eri ede wee sị nwoke ibe m nyere m aka mfe nwoke ekwu etu anwa o ji ere ebe a ọtara ya. So ọ bụrụ na okwu etu anwa and n'ụlọ na-akwekọrịta maka ndị Igbo kwuo okwuru okwu si na agbakọ kwanye nwa n'onu na ọ dị agba n'afa. So ọ bụrụ na ọ razuru ume unu kwekọrịtara na-etu a ka ọ ya esi wee dị so be it ịma na ọ ga-abụ ihe dị official. Yes, maka na ihe ọdịnala na-asọ ọwụ ihe gburu ke mkpu na ihe nzuzo mana emeghị anya official nwoke ibe bịasị nwoke ibe ndo nyere m aka na ọ na-afịa m ahụ nke a ịma na dị official. Mana ọ bụrụ na n'uche aka gị isi na nwoke adịkwa gị ihe ọ na-ahịa ahụ gị nyere ya aka onye ori ka egwu ịghọtara ya ihe nye na-ewere ihe idebere. Yes, ọ ga-abụrịrị official thing appealing to you ị na-arụ ya na-arụ ọrụ ebere mana ọ bụrụ na ọkụ ịnọkịta na-ene nwunye nwoke ibe gị anya akpịrị ka ibu ghọtara ya. So ọnya ahụ ihe dị na so ọdịnala Igbo ọ bụrụ na akpara akpa
wee lahụrụ ute udo dị. Mana ọ bụrụ na akpara akpa na iji aka na-epoku nose na ọ dịkwa ka wee yọrọghị ọrụ ayọrọghị ọrụ. So ọ bụrụ na ayọrọghị ọrụ ekwa ile nga jide onwe gị aka. Mana ọ bụrụ na ayọ ọrụ ọfishal nwanne lụọ ọrụ ebere ịghọtara ya. Ọ bụrụ na ayọrọghị ọrụ ọfishal nwanne ị nwere ike ịrụ ọrụ ebere. Daalụ. Thank you very much, sir. I wanted to ask another question, Okay. but let's leave it some other time. Okay. Sir, before we go, is there anything you would like to tell your viewers all over the world? Viewers all over the world. Ihe m na-ekwu ayọ n'isi gị ka ị na-anụ onu a na-eshi ya na-emetụ aka na shi agbata onye abụ ofu ihe nyọrọ gị mee imepụta ji isi gị metụ aka na shi agbata ihe nyisi metụ aka na shi agbata mụ ka o wee balụ nwanne gị. Nke bụ eziokwu na-abatago n'ọdịnala ịgbasa ozi ọdịnala using my own time my hard-earned money ịgbasa ozi ọdịnala. O nwere ihe ga-emekata n'ụwa ka m kwụsị ịgbasa ozi ọdịnala maka na ihe nyi maka ya wee bịa ịghọtara ya. Agbasogo m ozi ọdịnala for years. I don't care whether ma nkụzi ma ọ ga viral maka na asị na imirikiti ga-akpọ na one ka ahụta. I don't care whether ma ọ ga viral. I don't care whether ma o nwere views. I don't even care whether ma ishiara ya ishiara mana ishi i benefit ya maka na ọ bụrụ na esi n'aka gị wee tọpụta ofu mkpụrụ obi you have done something good. Mana ọ bụrụ na I decide not to share nke wee eziokwu bụ na etere ụgba etere ogiri na ọrụ a eji maka ya kpọm na mma na-arụ ori ya ti na m arụcha ọrụ n'ụwa because adịgo m ime wee bịawa n'oke bifo mgbasawa ozi ọdịnala bifo mgbasawa ozi ọdịnala edebego m ude bifo mgbasawa agbatara m n'ọdịnala maka ego ghọtara ya. The first million account to millions on my early 20s. So enyi wee lụọ ọrụ ọdịnala bụ na iwu riri na ihe ha chọrọ na mma arụ ya ka m jụrụ ya. So ihe m ji ama ya bụ na m na-spend my own money ịfụ na ozi ọdịnala ruru ya ntị. If you valid for your own good na akpa gị ọ bụrụ na ị valid ya decide ya na ị chọrọ mana ihe ncha agwadewe ewu na nwere onye force ọbụla ma mmadụ ọbụla ga-agbagbu ike ọdịnala maka na ọdịnala has come to stay. Thank you. So imetụzi aka na share button. Ana m aga ọfọ n'isi ndị friends of the temple, children of the temple, and ndị niile na-esonyere anyị na-acha anyị na-achụkwa ọnwa ọbụla. A sị na ọmaka ga-emere ọnụ na ndị niile kwazi na-eshi awa messages. A sị ndị niile na-awa ọchịcha meseji anyị metụ aka na share button. A sị na ọmaka ga-emere ọnụ. A sị na onye ọbụla sị ka o jee ije ọjọọ imegide ụnụ na onye ajiwe na ọma ejelu osi ọnwụ na ọ ga-ejeru ya nwụọ n'ụzọ. A sị m onye ọbụla kwụsịrị na ihe ọmụ na ama eru n'aka ọnwụ na-egbu ndị ajọ mmadụ bụ onye ahụ. Ajọ mmụọ ọbụla sịrị na okwu na ama eru na ihe na-eme ajọ mmụọ mee ya. A sị m na aka ya mụ na jiji ya mụ n'ụlọ ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sịkwazị m ihe unu ga-eri bịa ihe eru na-abịakwana n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile. Daalụnụ. Thank you so much, sir. Viewers all over the world, we have come to an end of today's question and answer. In case you have any question across today's teaching, you can as well send him a DM or send a message across to the number showing on your screen. Don't forget to share. Don't forget to like. Don't forget to subscribe. Don't also forget to touch on notification bell. And also remember, 1st December is his birthday. Come all, come one. Please, come with your neighbor, come with your friend. Rice and stew, very plenty. Thank you. Na ndị enyi m ndị metara onwe m na YouTube ọ bụrụ na onwe meseji dị nnukwute mkpa ị chọrọ isendịrị m personal na WhatsApp only 08057837672. I repeat 08057837672. Ka ọ dịkwanụ.